But your that phone no they on. But your other phone they on. Oh, my phone they on. But your phone no they on they make go there. I won't get more neighbor. Then go and off it. Moga banya me put ya. Nsege see abanyo the phone can make interview. More on the make go here. Okay, we not there. Come on, subscribe or that place. So can subscribe or check Nwagbogho. Subscribe or like ya get share ya. Awara ya bang. And watch it ya get bank. You just know what ya taku shares the game for what? Subscribe or for this place Nwagbogho. Michelle, good afternoon, sir. Young buggy baby. That busy. Okay, man, I was Sunday. Yes, sir. Ele he could be better for interview. Keberecho followers, Kebera, can make interview? Kachine Kinyadi. Okay, I'm for interview. Okay, man, how will I manage social media and them garden room? Yes, sir. The way for now, like a pilot, okay, Lara Mazo. Okay. Ya don't know can Dokada Bagadia, one Akuku, ya don't know can and ticket talker. Okay, I'm on May Road. Paluno not close to May Road. I want to close to May Road. Paluno is okay. Up will wait. Palonano close to May Road. Gate Tepena, Onye Bera Loge, Wonye, Bopatragana, all of Palono close to May Road. I couldn't hang back now. I couldn't hang back now. I couldn't hang back now. Otele na Paluna now, O passage in the yard, Uniteted Agafe, cross up Hakadagame Bonso. Elo here now. Tia will not drag get respect here. You know, I couldn't hang back now. Don't know. I said, you don't know. Don't know, like a bag of cotton. It's a go get the one can stand the way walking. The key. I don't believe Nwagbogho. What are the reverse beer? Ike trans ike pakura ni make we na ka doputa panta no ni make go ta doputa the outside How can you believe it on that would have fun of it. When you phone now, say about your that phone can make it. If not, you get out of this place. Off that phone, man. I'm not keep quiet now. I can't talk about she. I got forget a palun. Any day she went to Dinga. Ota palun passage in the compound. Do no nagafe. Abokadaga. Anything she got went to your brag no then when who passage in the Ajaga for no palon does. Makachine can gave just. Gadia me. When I get in Katamuto Babu. I feel no Tondo Kana Shabba. I feel no Tondo Kana she will sound up about forget a paluno. Pagadendo. Go ya who phone number your phone. I'm able to give here. I will bring you down here. Where shift to go? God will indeed put a name. I want to know. Bagera Magadendo. Yeah. It's your mother. I think I'm a mom. Eh? I think I'm a mom. You want your bear? I'm in Enugu State. A bear in Enugu. Ezago. A bear in Ezago. Mbabawa. Greg now. O kana makpabi isi ma nkịta emelezi mkpụrụ isi. Ha? Ana makpabi isi mana nkịta emelezi mkpụrụ isi fruits. Fruits ki na-erezi. Hello, the fruits in there. Fruit salad.
Jisike na. Oh. Kebi should watch him. Okay, so I watch him. Again and Olebi. Okay, I don't for my grandma. Na side one. Therefore, Okay, I them 25 years. and when on I see no Arabara. Mba. And when I'm Ara. Mba. Akwụla dị na family unu. Mba. Ohi ọ dị na family unu. Mba dị ezochi. Ebubo a na-ebu na ebubo na family unu. Mba o, a na-ebu anyị ebu. Ọnwụ ike ọ na-eme na family unu. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị nọrọ n'ụta gị nọrọ nwaanyị ibe gị eduba gị ga-eme nwaanyị na nwaanyị gị mecha kwụsị ya. Mba, adị m dị ka ya. N'obodo isi na ya ka ihe a na-asọ asọ n'obodo nna gị ka ihe a na-asọ asọ n'obodo nna gị ha ya wụ na ị chọrọ ịlụ di nwoke ọzọ ga-amara na ihe awụ ihe unu na-asọ asọ na ị ga-alị ya ma wee gaghị alị ya. Oke, ihe na-asọ bụ nwoke n'osi aga ije mite nwoke ọzọ so alụsị obodo anyị na-etigbu onye ahụ. Ọ na-eme life ka ọ wụ jọs egwuregwu. Mgbe ọ na-eme life. Nwoke si ebe a bịa lụọ gị na ị ga di na nwoke ọzọ arụsị ahụ ga-egbu gị nwa ka nwoke ahụ. Nke nwaanyị ka ọ yi egbogbo nke nwoke. Ị nọrọ n'ụta gị na-ayị ụmụ nwoke abụọ atọ anọ at the same time ha amaghị na ị na-ayị different person just because of na ị chọrọ ịlụ di. Mba o, ofu onye nche nye mmadụ nye ofu onye anyị sefa ya kọta. Enwere onye na-ayị ugbu a? Mba o, since this year dịka onye nna anyị. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Mmadụ ịtọ. Mmadụ ịtọ atara gị? Ele ihe ha gwara gị ha ji taa gị? Okay. Nke taa tekwam na ya anụ m oso m na-abịa mebezie ịbazie so anyị gide o. Gịnị abịara nwa n'ọtụ na? Mba alaghọtụ m nke taa alaghọtụ na jọsa mụ na anaghị anyị na-anọ ọfụma azụ na-achị nọ mmadụ na so ihe kọsị dị problem ọ bụ ọsị m ka anyị mbịa na ya adịa ka mbịa na ya adịa nsị ya mba ya ka ụlọ ụgbọ ndebe akpọ m ọsị m ọ dị ka na friendship ama hold sebe mara mba eyi ahụ m nwa sị ya na okpuru ebe si n'otu ahụ nsogbu adịghị mana nke izi mụ na ya yikwara ọfụma nke agwa m okwu ọnụ sọsọ nkịta fịawa m okwu ọnụ ka onye nke gwara gị okwu ọlụ gị kpachie ka nda gị kpachi ikpu then nke izizi bụ onye iwere ọtụ nye onye bịasịrị okwu ọlụlụ gị kpachi ọtụ ya mewezie chọọchị mewezie born again otu idewere ihu nnọọ ka ndị na-epushi mmadụ nọ na wheelchair ya otu ihu gị yiri ihu ndị na-ebugharị ndị mmadụ nọ na wheelchair ya onye bịasịrị okwu ọlụlụ gwa gị okwu ọlụlụ ga-ewere ọtụ gị kpakpakpakpa pọhere onye mbụ ọtụ pọhere onye abụọ ọtụ den onye ji ọlụlụ bịa gị kuchie nga niile mana ị nọ na-eri ego ọkwa ya onye ka ahụ ị nọ na-anara ihe na-eri na-atara ihe niile nke taa ee ọ dịghị ekwe m ego nọ nke njikọ na biri mpụta nsisi nọsị m kwue nne olise nne m ọsị m ka mụ bịa afọ ya na ya ọ ya bịa ịkọsị ya so ihe ọ na-eme adị ala ịkọ mịa ya mana je ụmụ oke isicha ya nwa abịala eriri ya oke ọbịa ya lanara gị ego nwa bingo ka ọwụ dem him kpachi ọtọ gị for such a person nna
Oh. Onye bed ya, ọ ga-akwụkwọ onye Enugu. Mba, onye Anambra. Dem him. Chineke gbakwa ya ọkụ. Sadebe na Anambra ka ọwụ. Okay, onye Nzam ka ọwụ. Dem him ọnwa bingo. Ahịa ogene. Cosmas nwa bingo. O ji amụ enweghị ego. Ị ji aṅụ amụ? A na-ahụkwa ọ bụghị like that, onye dị clean, onye like. Ị ji aṅụ amụ, Chineke agbaghị ọkụ. Ị ga-aṅụ amụ, ele otu ị na-echeli ya anya? M ga na-ele ya anya ọfụma na. Ele otu ị na-eche ejide amụ aka ele amụ anya? Okay. Ejide ya wute aka m nụ. Aka nri kọwa aka ekpe. Aka ekpe. Ga-esi Otele na-ele ya anya. Clear like this. Gị na-ele ya like what? Otu a. Enweghị ihe na-agwa dị amụ. Mba, ihe na-agwa ya bụ na tie ya banye n'ọnụ. Ya banye n'ọnụ. Oji ọnụ agwa amụ ya banye. Meghela ọnụ amụ nwoke mbụ were asụ bụba n'ime holu ahụ. Mba. Ị ṅụọla mmiri amụ mbụ? Mba. Enwere mgbe ị were ọtọ gị sendera nwoke na WhatsApp? Mba o, adịghị m ọdịka ya. Atala ahụ gị n'elu moto mbụ? Enwere mgbe ị tachara nwoke tachara gị agwa gị na o butere infection n'aka gị na ị ga-atriti onwe gị, ọ ya kpọrọ gị go ụlọ ọgwụ ga-atriti gị? Mba. Ị na-eshi ushi? Mba. Mara gị o shiri ike? O sikwa ike o. Also, ike ọ dị soft. Ọ dị soft o. Atawa gị. Enwere mgbe atagidere gị tagide gị iyi pant. E were aka shift o pant gị one side tama gị with pant gị. Achịla pant n'akụkụ. Elotezikwa m. Eloteghị. Exactly. Ị ga-enye ụdị mkpu ị na-eti. Okay, ihe na-eti bụ kill me baby. Ese? Kill me baby. Ya kill you baby. Ọ ya tiwe ya ka m na-ede ede n'Igbo. Kill me baby. Genotype gị? AS. Blood group gị? A positive. Gee ntị m agwa gị. Ị hụrụ ụdị mkpu ị na-eti? Ị ga-akwụsị ya from today. Ọ dịghị mma for you. Enwere ike gị meet onye ṅụọ agụf maọbụ onye mkpụrụ mmiri gị etiwe ihe ya bụrụ mgbe ọ ṅụchara ihe ahụ ka gị na-agabi nọ ya etinyere ihe ahụ ya egbu oge gị nwụọ. Ọ dị very important. Mkpu mmadụ dị important. Some of the men ị hụrụ gburu ụmụ nwaanyị taa onweghị ma ihe wụ the cause of ugbo ọnwụ ha ji anwụa. Ewere aka akụgbuo gị di a gị tinye kill you baby, akụgbuo gị di a ka ịla is alright. Call your phone number. 081 27. Come on, subscribe for that place.
So can subscribe or check Kamago. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it higher get back. You just know what ya taku shares again for. For what? Subscribe or for this place in Kamago. 081 27 90 72 84.